nwaanyị azụziri nke ọma bọbọ nkịtị n'onwe ya nwoke na-agba mbọ ka ike kwere ya mana nwaada nwoke ọcha Clara anaghị ekwete na ana m agba mbọ nwatakịrị bọbọ ebe kele ọha na eze ma ọ bụrụ ma ị ga-ekele ihe mkparị ọ dị ego otu unu mmiri eji m aka na ụnụ n'ọfụma asị m ya gaziere ụnụ na-agụkwara n'ụnụ ọfọ ngụdebe izu ụka ọma mara gburu onwe ya si ya gaziere ụnụ ndewo anyị biko ka m kpughe akpa ya ọzọ ka m jirikwa ohere a kpuo ya n'ebe ndị mmadụ ga-anụ ya the weekend fọdụrụ ntakịrị ka o ru lee anyị lee ngwụcha izu ụka Clara ya bụrụ na ị naghị eso m aga Bayelsa na nke nwanne m nwaanyị nyeghachie m ọkara ego m mefurula sofa nyeghachie m ọkara ego m mefurula sofa ama m ihe mere m ji ekwu ya isi nye gị aka m nọmba 53 were 53 14 34 collect my azao werekwa aka m nọmba m nyeghachikene m ọ bụrụgodị ọkara ego ahụ ka m na-eji ọ na ị ga-ekwe m zuo ike this morning na energy for energy this morning o just allow me kedu ka m ga-esi enye ezumike n'ụdị ole already I prepare chara m move emecha ya ugbu a move otu ị ga-isi ebe m gaji please emebikwala na m ihe no carry your own otu ihe na-aghọtaghị bụ na enweghị m ike Clara nwoke ọchị don't know me o ịmaghị onye nwụọ yes ịmaghị onye nwụọ akụkọ nka na-efe gị efe na ntị ịmaghị onye nwụọ jee gọgụlụọ m jee gọgụlụọ m ọ dị ego ka ọ dị Igbo mụrụ nze ma ọzọ n'ụtụtụ taa anyị ga-abịa nnọọ leba ya anya bụ isiokwu ya gbadoro ụkwụ na nkwa onyeisiala Tinubu kwere ala anyị bụ Naịjirịa mgbe ọ na-eme achụnta vootu n'afọ 2022 na ọ ga-enyerịrị ha ọkụ latrik na-adịgide adịgide na anyị agaghịkwanụ akpọ ụgwọ maka ya bụ ọkụ latrik ihe a bụ ihe onyeisiala Bola Tinubu kwere ndị Naịjirịa na nkwa mgbe ọ na-eme kampen n'afọ 2022 gara aga ama m na-aghọta o nweghị ihe dị ka ikekwe ọwa ebubo ka a na-ebo ya ikekwe ọwa ihe onyeisiala Bola Tinubu kwuru Tinubu ji ọnụ ya mee gịnị kwuo ya bụ ihe ya bụrụ na ị na-ege ntị n'ụtụtụ a biko gekene ntị ka ị nwee ike nụrụ ihe ya bụ onyeisiala kwuru You must have electricity, and you will not pay for estimated bill anymore. A promise made will be a promise kept. If I can't keep the promise and I come back for second term, don't vote for me. That's the truth. Unless I give you adequate reasons why I couldn't deliver. Oh, dear. Now what for you? Want somebody by his word. Okay. My word, my bond. It's just that the way I'm going to agamaga bayasa. They get me. You are joking. Oh. You are joking. You see, hapụ ke n'akụkọ gị ka anyị kọ nke Tinubu. Ịma nwaanyị ọma o. Eji m n'aka na ọha na eze na-ege ntị ụnụ nụrụ ya nke ọma. Very bold and clear. Onyeisiala Bola Tinubu kwuru ya hoo ha. Na invoice. N'ongbere ala ka o si rigoro n'ọkwa ọchịchị onyeisiala Naịjirịa na anyị ga-adị na-enwe ọkụ latrik na-eme gịnị na-adịgide adịgide. Na anyị agaghịkwa na-akpọ ụgwọ maka ya bụ ọkụ latrik na ịhụrụ ọba ebe ahụ na-enye ya anyị ọkụ latrik na-adịgide adịgide ọchịchị nke ugbo abụọ anyị atụnyekwarala ya vootu a promise made otu amamela aghọta promise oge ekipụkwa thank you amamme na-aghọta ihe anyị na-akọwa n'ụtụtụ a agreement is agreement ka ọ dị Peter Obi apụtala chetara onyeisiala Bola Tinubu ya bụ nke o kwere ndị Naịjirịa dịka ọ na-eme achụnta vootu n'afọ 2022 si ya ọ dị ka ichefuole mana leenụ naanị n'afọ a Jenụwarị igwe na-enye ọkụ n'ala anyị bụ National Grid adaala ugboro abụọ in 5 days this year alone in 5 days National Grid adaala ugboro abụọ n'afọ gara aga
ọ dara ihe ruru ugboro 12 12 times. Ihe a ka Peter Obi nọ na-echetara onyeisiala Bola Tinubu si ikekwe ichefuola nkwa ikpere ndị Naịjirịa. Ngwanụ ka m chetere gị isi na irigoro n'ọkwa ọchịchị ha ga-adị na-enwe ọkụ anyụ anyụ 247. ka ọ dị Igbo mụrụ nze ma mụ ọzọ asị ihe karịa si ma egene tụọ ya aka. Nkwa ndị ndọrọ ndọrọ ọchịchị na-ekwe anyị akarịala. Mgbe ha na-eme kampen inweta nkwa ha na-ekwe anyị ha rigorozie ebe ahụ eji ole nne gị kọkọrọrọ m anyị wee na-ajụ n'ụtụtụ a ọ pụtadiri na onye isi ala Tinubu echefuola ya bụ nkwa o kwere ndị Naịjirịa. So fast. O nwediri ntaramahuhu dị arụ onye ndọrọ ndọrọ ọchịchị ọbụla kpere nkwa ma ji imezu nkwa o kwere. Klarim ihe mere ajụjụ a ji wee daa maka na o kwesịrị inwe ntaramahuhu ga-adị arụ onye ndọrọ ndọrọ ọchịchị pụtara just like mba ofesi. Yes. Iwe nkwa imehụ ya a ga-atụ gị mkpọrọ ozugbo a ga-atụ gị mkpọrọ. Oh, you come down. You know, gaa n'obodo ebe emeziri emezi ịma ama mepe ọnụ si na ị ga-akwatu mgbidi Jeriko. Ịbazi ebe ahụ mgbidi Jeriko ọ wee kwatuhụ ya ịchịchị ihe niile ị na-achọ irituo ma ọ bụrụ ma ha ga-ekwe ka ịchịcha o ị ga-aga mkpọrọ. Ị ga-aga mkpọrọ akpọ ya. O nwere onye nke atụrụ mkpọrọ na nso nso a na mba kedu mba ọwụ atụrụ ya mkpọrọ na nso nso na o mere nrụrụ aka si ngwa na nrụrụ aka a na-eji akpa aka ebe a Venezuela ọ ga-awụ atụrụ ya mkpọrọ. O nwedịrị ntaramahuhu dị arụ onye ndọrọ ndọrọ ọchịchị ọbụla kpere nkwa ma ji imezu nkwa o kwere maka na nkwa ụwa ọ karịala. 2027 is around the corner. Ha ga-abịakwa n'obodo anyị ha ga-abịakwa n'obodo gị ha ga-ekwekwa nkwa n'elu nke ha kwere ekwe. I will water you, I will fire you. Ha rigorokwanụ ha na-awọtakwana anyị na-afayakwa anyị ike gbọrọ. Gaa na Facebook n'ụtụtụ a kiriwe anyị live. Anyị nọkwa live na YouTube nọrọkwa live na Instagram. Ị garuo na Facebook biko chọwa Eko FM 100.7 Eko FM 100.7 gaa ebe ahụ kiriwe anyị live ị ga-adị n'ahụ anyị. Ịhụ Clara gị hụ m ịhụ Clara gị hụ m ihu oji gị hụ ọcha ihu oji gị hụ ọcha something like that. Gbaa akara ekwentị maka ndị gị mgbakpa akara ekwentị maka ndị ga-enwe mmasị izibatara anyị ozi na WhatsApp anyị. Okay. 0707-491-3438 0707-491-3438. Ọ tụrụ ndị mba Turkey n'anya na ada Tinubu dara bụ ihe ndị Naịjirịa ji mere akụkọ ka onye isi oche otu kọmishọn na-ahụ maka ndị Naịjirịa dị na mba ndị ọzọ bụ Abike Dabiri kwuru bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ntamu ndị ugwu na-atamu gbasara ọchịchị Tinubu ga-akpa ya bụ Tinubu aka ọjọọ na ntụliaka elu zuru ọha ọnụ a ga-eme n'ala anyị n'afọ 2027 na-abịa abịa ka Ndume kwuru. Nne Samuel Chukwueze ji agbara ndị Super Eagles ala anyị bọọlụ anwụọna dịka ọ rachara obere ọrịa. Ndị agha ala anyị na ndị uwe ojii azọpụtala mmadụ 8 atọrọla atọrọ n'otu ime ọhịa ọwụde na steeti Kaduna bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ma unu na-akpachapụghị anya aga m atụgharị ahịa Ọnịcha main market ya bụrụ ụlọ akwụkwọ ka Soludo gwara ndị ahịa Ọnịcha main market. N'ihi ọnọdụ akụnụba steeti Anambra iwu ka ọ bụwo na a ga-adị na-azụ ahịa kwa ụbọchị Mọnde ọbụla na steeti Anambra ka ya bụ Soludo kpukwara bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ọrịa oke lassa fever egbuola ụmụafọ Naịjirịa dị 17 na steeti 8 e nwere n'ala anyị ka otu na-ahụ maka igbochi nje n'ala anyị bụ NCDC kwuru.
ọgụ a na-alụ maka ọkpa emia na steeti Kano ga-emecha gbabie ka mmiri ka steeti Kano kwuru bụ akụkọ ka gọọmenti steeti Kano kwuru bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na Tinubu esorola Samuel Chukwueze ruju ọnwụ nne ya. Gọvanọ steeti Borno bụ Babagana Zulum anabatala ka a na-akpụnye ya bụ ukwutukwu ego allocation eji akpụ ọchịchị kansụl ime obodo steeti ahụ na-akpa ọba ego ha ka osote ya bụ gọvanọ steeti Borno kwuru. Akụkọ ọma uche ọkwa na ndị nka ga-otu Babagana Zulum maliterele ya na ndị ọzọ esochie. Ị na-aghọta? Ọ ga-amagbu onwe ya. Ọ ga-amagbu n'onwe ya. Ọ ga-amagbu onwe ya. Zulum. Ịgbalịala na. Nice one. Biko ndị gọvanọ ndị ọzọ biko. Nke a makakwa. Ya bụrụ na ndị gọvanọ ọzọ ga-eme otu a. Kedụkwa n'ihe bụ okwu. Ele ego ekwesịrị ịkwụnye na-akpa ọba ego ọchịchị kansụl ime obodo na-akwụnyere ha. Direct. Onwe ihe dị ka ọbịa gọvanọ akọtụrụ tupu a na-enye kansụl ime obodo. Ihe abụla ihe anyị nọ kemgbe isi na-ekwu. Ya gaziere gị gọvanọ steeti Borno bụ Babagana Zulum. Tinubu esorola Samuel Chukwueze ruju ọnwụ nne ya n'ụbọchị ụnyaahụ ka akụkọ bịara n'ọbịa kpọpụ na nne Samuel Chukwueze ji agbara ndị Super Eagles ala anyị bọọlụ nne ya anwụgo. Ya bụrụ na ị ga-echeta n'otu izu ụka akwa ka akụkọ nọkwa kpọpụ na nna Wilfred Ndidi onye ndu ndị Super Eagles ala anyị anwụọna n'ihe mberede okporo ụzọ. Ọ dị ego. Ka nne ya nwụrụ ka nna ya nwụọ. Ka mkpụrụ obi ha zuo ike na ndekwa. Amen. Ka ọ dị anyị abịakwala n'ọnụ akụkọ n'ụtụtụ a n'ọrịa oke Lassa fever egbuola ụmụafọ Naijiria dị 17 na steeti asatọ enwere n'ala anyị ka otu na-ahụ maka igbochi nje n'ala anyị bụ NCDC kwuru. Ịma uche enweghị ihe mere oke alacha ị na-aghọta mana ọzi gị nwa onye ịmasị oke nọ n'ụlọ gị ma ọwọ nọ around you ichekwazi nri ị na-eri chekwa mmanya ọfụma kpachapụ anya kwuchie ndị a na-ekwuchi ekwuchi. Ị ga-ahụ ndị ihe a ebe ọbụla erewe ihe niile oge oke gbaracha ya egwu nyụrụcha mma mere ndakwa gị ekporo na-emeriekwa aṅụ ndị a ga-aṅụ aṅụ. O nwere ka ọ dị garị gị ihe ya oye ihe niile oke ejiri ya mere field ike na-agbagharịcha na gọta ya bịakwa gbagharịa na garị n'elu garị gị na ya nyụọ mamịrị ya anyụọ nsị were ụkwa pịtọ o ji pịtọcha pịtọ n'elu ihe ndị a gị burukwa gị rie ofe isiri ngaji ofe gị oke pịtọcha ya mechaa ya ị ga-asa ya mmiri n'ụtụtụ ga-eme early morning gị were kwuo ya tọọ n'ofe gị. Ọ dị egwu akpa gị aka n'ọnụ gị si ihe ọbụla esiri n'ọkụ esigbuola nje. Si mba ndị Naija nje a na-egbu ha. Ike gwara ka ọ dị nwaanyị ọma Ndume apụtala gba onyeisiala Bola Tinubu na ọ na-amaghị ya mara na obiọma adịghị ndị ugwu na ọchịchị ya na ndị ugwu na-akọmpleni na ndị ugwu na-atamụ ntamụrụmụ na obi adịghị ha mma ha na-enye mkpesa gbasara ọchịchị ya ya mara ihe ọ ga-eme ma ọ na-abụghị ya na ndị ugwu ga-eji vootu ha gosipụta ka iwe dị ha n'obi ha na ntuliaka elu agaji ime n'afọ 2027 nọ na-abịa abịa. A ka na-ekwu nke ahụ kwa a na-anụkwa kepụkepụ na achọrọ iwepụkwa Shetima amamme na aghọta nwanne ha na-achọrọ iwepụzi nwanne ha tinye onye ọzọ gọvanọ ọzọ. Ọ dị ego ịma ndị ugwu abịa n'obodo anyị abụọ Naijiria population ha ọka nkụ ọka nkụ ha si na ị gaghị enweta mmeri burukwa ọgọdọ ji igbe ọ rara ahụ ndị a na-apụtaghị tụọra gị vootu ọ rara ahụ mere ha bido kpuwe okwu otu a ị ga-ama ihe ị ga-eme. Ọ dị ego ka ọ dị nwaanyị ọma onye isi oche otu kọmishọn na-ahụ maka ndị Naijiria dị na mba ndị ọzọ bụ onye aha ya bụ Abike Dabiri apụtala kwuo na ọ tọrọ ndị mba Tọki n'anya na ada Tinubu dara bụ ihe ndị Naijiria ji eme akụkọ. Gịnị mere ọ na-agaghị awa akụkọ ọ ga-awụ n'akụkọ news ka ọ wụ na news na na news aka na wa number one citizen bịa na ihe ọ dị anyị oke mkpa dị anyị oke mkpa that ahụ ọ dara make the happen next time. We are just showing concern
maka ihe ọgwụ president anyị da na mbụ we are just showing concern. Wow. You know? Wee bụrụ ya akụkọ echetarala m akụkọ a kọrọ anyị mgbe anyị nọ n'ụlọ akwụkwọ sekọndịrị asị mbe si n'eluigwe daa with a mighty thought daa gbuligide mkpu ya abịa ya ị nọ n'akụkọ ifo ahụ anyị akpa n'ọgụ ihe mere mbe ji wee nwee ka azụ ya ji wee bụrụ ihe ọ dị smooth ihe akọwasịchara akọwasị na ọ na-eme anya ukwu o ji aghụghọ na-eso ụmụ anụmanụ ndị ọzọ mgbe a gaziri otu ọgbakọ ọ bụ n'eluigwe eruo ebe ahụ mbe emechaa anya ukwu si na aha ya bụ unu dum eweta ihe ya sọ unu dum ewere ihe nri niile ebutere nye ya asị unu dum ọgwụ ọ wachala anya ahụ ụmụ anụmanụ ndị kpọgara ya ebe ahụ ndị nke na-efe efe asị ngwa nyeghachi anyị nku anyị anaracha mbe nku ya mbe anọrọ ebe ahụ gbazie apịa sa apịa ruo ya rute ụlọ ya gwara ya ịma na apịa nnụnụ a na-efe efe na-enwe ọnụ ogologo ka Clara wekọta something like that ya gwazie apịa so ruo ya gwara ya nwunye ya si nwunye ya bupụtara ya akpa onye na-arọ dị akụkọ ndị a Clara ya gwa nwunye ya na nwunye ya bupụtara ya akwa ndina n'ezi na ọ ga-esi n'eluigwe ada apịa agazie se nwunye mbe na mbe si ya wepụtacha okwute ya wepụtacha mma ya wepụtacha ọgọ ya were akwa ọcha fụchie ya na ọ ga-esi n'eluigwe ada nwunye mbe ewerekwanụ mma were ọgụ were ntalimoroko ihe ndị na-emerụ ahụ were akwa ọcha fụchie ya mbe a nọrọ n'eluigwe lee ya anya chee na ọwa akwa ndina si ebe ahụ dazie ka ihe darala tọki dazie with a mighty sound ịgba ebe niile akụjarie ọ dị ego igetasi bi ihe mere na Turkey na-arịmandị ara anyị akụkọ mana uche akọnuche mba agwa ya sị oke ebe apịa ga-agara gị ihe why not allow apịa to carry you nye onye gị mgbachige gị ihe a gị jiri lọtawa ịma apịa na onwe ya apịa iwe na-ewe ya n'ihi asị ihe mbe mere ha ịwa obi tere yiri ha dịka otu ndị Kano si ahụta Yusuf something similar otu a asị mbe bitere yiri ha mbe ebe gawa ya sa apịa biko ịma na mụ na gị wọyị ndị ọzọ wechi iwe ama na ịga ya ewe iwe ziere nwunye m naanị ozi deliver message ya adị ego ihe gwara le anyị la akwụkwọ akụkọ Daily Post gezie ntị 2027 ndị ugwu na-atamu ka Ndume kwuru bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na anyị adịla njikere maka ntụliaka elu mmegharị ụlọ nzukọ omeiwu steeti Kano ka INEC kwuru anyị kpọchicha ahịa ndị jụrụ ịzụ ahịa kwa ụbọchị Mọnde ọbụla na steeti Anambra ebe ọzọ anyị ga-eleba anya bụ ụlọ akwụkwọ ka Soludo kwuru bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ndị gọvanọ enweghị ikike ịgbaghara ndị oyi ọha egwu terọrist ka onye ọkaikpe ji ahụ maka ugboro onye bụ Deji Adeyanju kwuru ụnụ anwakwala anwa mekọta anyị maka na anyị ga-akụnyere ụnụ nkwa ụnụ na-agaghị agbanwu ka gọọmenti steeti Abịa gbara ndị omekome dị na steeti ahụ anyị agaghị anọzi n'ụlọ ọzọ kwa ụbọchị Mọnde ọbụla ka ndị ahịa Ọnịcha main market gbara Soludo bụ akụkọ na-ada ebelebe n'akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ebidola ịkpọwa ike ụlọ ọdụ ka ọ kwụsị ya bụ osu ayara na-ahịọtụ na steeti Rivers ka onye ode akpụkpọ otu pati APC n'ala anyị bụ Ajibola Basiru kwuru
otu nwoke ọwa aha ya bụ Abubakar Sadiq akparala ha. Ọ dị ego. Uche ihe a is getting out of hand. Ọ pụla n'egwu Jeromi. Kezi nke onye nọgide ya tọrọ onwe ya. Onye nọgide ihe a ga-emezi na mgbe a tọrọ mmadụ tụrụ agaghị amazi na atọrọ ya. Echekwa na ụzọ otu ndị ọzọ si eme magomago na ya bụ ihe. Ọ dị ego ịma nke abụrụla akụkọ a na-anụ mgbe ọbụla n'obodo anyị abụ Naijiria. Onye nọkọta ya tọrọ onwe ya. Nwa akwụkwọ atọrọ onwe ya. Onye nne atọrọ onwe ya. Nwaanyị alụ ya tọrọ onwe ya. Kazi di na nwunye. Jikọta aka tọrọ onwe ha. Famili agada atụọra ha 10 million naira. Ọ dị ego. Ike agwụla. Onye na-emekwa nke ọ na-eme ya ma egene ya gbada anya. Onye na-emekwa nke ọ na-eme ya ma egene ya gbada anya. Ka ọ dị nwaanyị ọma. Ndị ahịa Ọnịcha main market asọkọmbugo ha. Agbala Soludo na ha agaghị anọzi n'ụlọ kwa ụbọchị Mọnde ọbụla. Ha adịla njikere ịmalite ahịa. Every Monday ha ga-adị n'azụ. Okwu a na-ekwu ịhụrụ after God, fear government. I'm telling you, you can't fight government. After God, fear government. Yes. Yes, ịnụrụ ya nke ọma. Ịhụrụ ịhụcha Chineke tụọra gọọmenti gịnị ụjọ. Ndị anaghị achịkwa. Iwukwa onye isi ike, iwukwa onye nka, ka ị nwekwara men, ka ị nwekwara ijikwa asụ nsọ ewe iwe ọkụ nwesị ngụben, ka nke a mekwara gọọmenti kpara gị aka. Gọọmenti kpara gị aka. A ga-enye gị chege. Ị ga-ekweta na enwere ihe dị iche n'egbe na egbe. Were banza fere gị ya n'elu. Ama m na-aghọta. Mgbe agụ ka ọ ga-ehụ gị n'anya. No, na Igbo blọ. Ọ dị ego. Soludo bendigodela ha. O were iwu a bendi aha mana nke bụ ka anyị na-elekọnụ ka ya bụ ihe si aga. Onye ma ndị ahịa ọ ga-ekochiri si nke ahụ gbasara gị. Ka anyị mepe kpakpọpụtagodoro ha ahịa. Ka anyị maragodo nya Mọnde. Ịma na ụbọchị ụnyaahụ ọkwa ya ka ya bụ Soludo na ndị ahịa bịa nwee nzukọ leaders ha. Soludo nọrọ ebe ahụ na-agwa ha ha. Mụ na ụlọ abịaghị ikwu yara gburugburu. Nwee ogologo akụkọ m na-akọ na ya. Unu jụsị ụlọ agaghị amalite ahịa n'ụbọchị Mọnde. Ị hụrụ ụlọ ahịa ahụ aga m akọnvat ya bụrụ ụlọ akwụkwọ. Full stop. Ya nọrọ ebe ahụ si ndị na-aga akwụkwọ ndị nwere ụlọ akwụkwọ dọrọ n'aka na ntị. Unu ndị ọzọ m ga-elekwasị anya. Soludo na-ekwu ya hoo ha. Soludo a na-enye nsogbu. Ọ chụrụ ndị dibịa ọdịnala ọsọ okwu ede ala na steeti Alabara. Ụfọdụ ka lọrọ ụlọ mkpọrọ Soludo sọ wuo ite ka eji mara Anambra. Akwụnụ na-edisapịa ị na-eme apịa. Oya disappear. Oya if you disappear. Go. I go release you. Ndị eru ebe ahụ kpaka chim. Onwere onye disappear. Nobody disappear. Nke bụ eziokwu bụ na kpọọ ihe ọjọọ gene. Ihe ọjọọ. Ịma otu ihe na-ewute m bụ na ọtụtụ ndị mmadụ na-emove with sentiment. O nwere ala ka isi hụ emotion. Well, nwanne anyị. Nwanne anyị. Ọ bụ onye Igbo. Ọ bụ onye Igbo ibe m. Hapụ kene ha. Enweghị ihe dị ka ọ na-emegide okpukperechi ọdịnala. Ọ na-emekwa nka. Ngwanụ. Igirigi. Soludo gwara ha hoo ha. Shebi na this no na they work, they give orders. A na-akwụ unu kutukwu ego. Ngwa unu mee ya ugbu a. Unu mee aka kpam. Disappear ya nke ugbu a. Ka mara ihe mere m nọ ngata. Ama m na nke bụ eziokwu bụ na ndị dibịa ọdịnala Soludo bịara mgbe ahụ chụsowe ndị o bidoro chụsowe. Ile anya ya bụ ihe adajụtụla. Look at you. Oke ọgwụ onye ma ihe anyị na-akọwa. Na wozu agha ịva na ihe ebe ọ sị ebe ole. Ọkụkọ, ewu, mmadụ anaghị ịva ewere mmadụ na-egbu ayara. Achapas allegedly o. Na so we hear. Ọ dị ego mgbe ụfọdụ anyị nụ akụkọ otu a wepụ emotion kwuo okwu dịka o kwesịrị ede. Wepụ awụm onye Igbo awụghị m onye Igbo kwuo okwu ka o kwesịrị ime gịnị ede. Nke bụ eziokwu wee bụrụ ahịa a na-anaghị azụ n'ụbọchị Mọnde ọ na-akụnyere ọnọdụ akụnụba steeti Anambra ọkpọ. Eziokwu ka ọ bụ asị? Eziokwu.
mana ị ga-amanye ndị mmadụ ka ha pụta ị gaghị amanye ha kedụkwanụ ka ị ga-esi eme ya iwepụtara ha nchekwa which Soludo ekwela na o wetarala ha gịnị nchekwa a ga-eji na Mọnde a tụlee nchekwa ahụ nọ a ga-pụtazie nọ ya bụrụzie na nchekwa ahụ adịghị amarazi ihe a ga-eme ọzọ dị ka ibe ya wee bụrụ Nnamdi Kanu asị eji eme sit at home ji ọnụ ya kpuo na onweghị sit at home o tinyere n'ala Igbo ọ sị na akachapụla ya na onweghị sit at home o tinyere n'ala Igbo anyị amaghịzi ndị na-etinye sit at home ọ dị ego maka anyị na-ekwe mara ma o nwere ihe anyị ga-ekwute anyị na-ekwe mara ma o nwere ihe anyị ga-ekwute ya bụ ihe akarịala na steeti Anambra mere gọvanọ ịma Soludo bịara sị oke mkpuwe okwu ihe a mgbe m nọ na first tenor o nwere ike agaghị atụnyere ozugbo ọ na-egweta mmeri na second tenor na nke ugbu a ka ọ ga-ekweta n'ụlọ ebe maka na ya bụrụ na ọ gabeghị second tenor ọ gaghị eme ihe ọ gaghị anwa ya Diamond the wise prọfesọ for a reason ebe ka ọ dịla anyị la akwụkwọ akụkọ Punch otu ụgbọelu ọgwụ kpọkasịrị na mba Colombia egbuola otu onye omeiwu na mba ahụ ma gbukwuo mmadụ 14 ozu ha yasara bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Punch na ya bụ otu akwụkwọ akụkọ Punch ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ya bụrụ na aka bụ m onye isi otu na-ahazi egwuregwu bọọlụ na Naịjirịa ndị Super Eagles ala anyị kara itozu oke maka iko mba ụwa a ga-akụ n'afọ a ka Majupinik kwuru ndị gọvanọ otu pati APC anaghị esogbu onwe ha na mgbagharị a na-agbagharị ka akpapụfu bara n'ọkwa ọchịchị ka gọvanọ steeti Nasarawa bụ Abdullahi Sule kwuru esulahụle ha ọzọ ọ dị egwu agala ejela ya ugbu a ajigidere ya ugbu a eme ya ọkwa naanị ya ka ọ ga-ahịa akụ n'isi ọ dị egwu asị ndị gọvanọ otu pati APC a na-esho yi consign ha mega ahụ ka ọ agbasaghị ha onye kwuru gọvanọ steeti Nasarawa Abdullahi Sule anyị la akwụkwọ akụkọ dị sitesiman ezinụlọ Nnamdi Kanu adọọla aka na ntị na o nwere ndị na-eme onwe ha ka Nnamdi Kanu na ọdọ nzirịta ozi soshal midia bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ dị sitesiman na ya bụ otu akwụkwọ akụkọ dị sitesiman ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na oti akatọọla ya bụ nkutu akụturu ụlọ akwụkwọ Eluokwu Community School dị n'Igbere n'ihi iwu osote onye isi oche ụlọ nnọchite anya ala anyị bụ Benjamin Kanu nyere ọ dị ego ike agwụla eji m n'aka na ịnụ ya n'ụtụtụ a na ezinụlọ Nnamdi Kanu apụtala ha mee ka ndị Naịjirịa mara na o nwere ndị na-eme onwe ha ka Nnamdi Kanu na ọdọ nzirịta ozi soshal midia ike gbara ka ọ dị ọ bụ n'ebe a ka anyị ga-achịkọlata ya ka anyị ga-enye ya rekọm iji hụ ohere je ṅụrụtụ mmiri ma kwacha akpịrị ya bụrụ ma anyị lọghachi unu manụ ka anyị si eme ya anyị ga-abịa nnọọ leba ya anya bụ nkwa onyeisiala Tinubu kwere ala anyị bụ Naịjirịa mgbe ọ na-eme achụnta vootu n'afọ 2022 na ọ ga-enyerịrị ha ọkụ latrik na-adịgide adịgide na ha agaghịkwa na-akpọ ụgwọ maka ya bụ ọkụ latrik anyị wee na-ajụ sị ọ pụtadiri na onyeisiala Tinubu echefuola ya bụ nkwa o kwere ndị Naịjirịa o nwedịrị ntaramahuhu diara onye ndoro ọchịchị ọbụla kwere nkwa ma ji imezu nkwa o kwere ya bụrụ na ị nwere ọsịsa gaa na Facebook anyị kiriwe anyị live zibatara anyị ozi anyị na-alọghachi na nwa mgbe nta Echo FM 100.7 The Fresh News People. Akintola AC, na the place for your car, condenser, compressor. Akintola dear, Akintola dear. Whether rainy season or dry season, na Akintola AC we know. For standard car AC, call Akintola AC for your car condenser, compressor, evaporator, motor gas oil. No problems in your car parking space. In Akintola workshop, solid engineers plenty. Akintola go service your old AC. Still say new one give you. Yes, you want see Akintola AC today? Their head office still the new market by Sonic
fast food right inside Bata House, Owerri, Imo State. Akintola AC Workshop Day, First Inland Road, after Benzi Hot House, Katie Suits. The next car AC workshop, na Akintola AC Get Up. Call Akintola AC to book for your own AC car services store. 08036756988. 08036756988. Akintola AC, in God we trust. Condenser compressor, Akintola de dia, Akintola de dia. Echo FM. Are you a business owner looking to reach a wider audience? Do you want to promote your products or services to thousands of listeners? Look no further. Echo FM 100.7 offers a unique opportunity to advertise your business to a targeted and engaged audience. If interested in advertising with Echo FM, please call 0707-491-3440 to speak with our representative. Don't miss out on this amazing opportunity to grow your business and reach new customers. Call us now on 0707-491-3440. 0707-491-3440. Thank you. Echo FM. Echo FM 100.7, the fresh news people. Summertime in Abuja. Looking for where to buy any kind of solar and electrical materials? See Divine Answer International Company Limited, Owerri, is here for you. We have all types of electrical materials like armored cable, aluminium conductor, TRS and XLPE cable, single and flexible cable, twin cable, all kinds of solar cable, solar rechargeable fan, solar water pump, solar panels and batteries, domestic and industrial solar street light, sockets and switches, distribution board, electrical bladers, flood light, knife switches, and many more. Visit us at number 69 Christchurch Road by Wedre Road, Owerri. For more inquiry, please call 0816-861-1973, 0816-861-1973. See Divine Answer International Company Limited. Truth is our watchword. All my life I've been chasing somebody like you. Somebody just like. Yes, Mount Olive International Academy is open for you. Come and register your lovely child for crèche, nursery and primary, to flourish for perfection. Mount Olive International Academy has landed to offer the needed quality academic foundation for the all-round development of your child. We run both our national curriculum, Cambridge, and full Montessori curriculum with international teaching and learning aids. Located in a well-conducive, safe environment with good security, Mount Olive International Academy has qualified teachers, and we emphasize sound Christian and moral upbringing of the child. Registration is ongoing. We are located at Overall Layout, Umoso, Nazi, Owerri North, LGA, Imo State. For inquiries, call 0806-699-9234. Mount Olive International Academy. Flourish for perfection. Echo FM. Break every chain, break every chain, break every chain. Jesus said unto them, He that ask receive, and him that seek finds, and to him that knock he shall open unto him. Matthew chapter 7 and verse number 8. Soul Winners International Churches presents 5 nights of answer, nights of breakthrough, healing, deliverance, and the revelation of Jesus Christ. It is time for answer for all questions of life. Get ready for an encounter with the Holy Spirit. Speakers include Bishop George Gombe, London; Apostle Patrick Zimba, London; Honorable Deacon Chike Okafor, Abuja; ministering in song, gospel sensational singer Nick Omar. Date Monday 26th to Friday 30th of January 2026. Venue Soul Winners International Churches, Plot C4, C5, Wex Layout, off Imsu Junction, Owerri. For inquiries, please call 0803 3310702. 5 nights of answer. The Lord must answer you. Bishop Nelson and Mama Beloved Nana host.
My people, this information now for men the way they get urine problem. Whether na excess urination, to urinate they hard you they piss blood, your bladder know the whole piece, so tell you no get to peace of mind because of piss wahala. Prostalane herbal. Now the medicine where you need for prostate and urine normalization. Plus including prevention. Prostalane herbal. Now that's medicine for prostate. NAFDAC confirm am. Why you they waste time? Go get prostalane herbal today. Before urine go disgrace man pikin for public. Inside bus, market, workplace, churches, plus including sleepless night. Address na the Saint Herbals, number 1 in Jiribiako Street, off Ajoku Street by Old Stadium, Owerri. Telephone na 0803 882 4033. Again, 0803 882 4033 or 0803 714-0368. Again, 0803-714-0368. Please listen to this important announcement. Proti Hotel, in partnership with Pepsi, presents the Love Lounge, an indoor Valentine's dinner party for couples and friends. There will be lots of surprise gifts, Valentine buffet dinner, cocktail and mocktail, dance, comedy, games, and lots more. Date: 14th February 2026. Time: 6 o'clock p.m. to 10:30 p.m. Singles 40,000 naira. Couples 70,000 naira. Table for 5, 5% discount. Table for 10, 10% discount. For bookings and inquiries, please call 0916 998 7907, 0916 998 7907, or 0916 998 7912, 0916 998 7912. Terms and conditions apply. Thank you for listening. Echo FM. Echo FM 100.7, the fresh news people. It's the sound of the city. Echo 100.7. na-agakwa ma na-agarubeghị ebe a na-agala egele ije ka bụkwa ọgịga ike agbolo ụmụnna. ebe ike agbola Igbo mụrụ nze ma mụ ọzọ n'ụtụtụ anyị ga-abịa n'olebanye anya bụ nkwa onyeisiala Bola Ahmed Tinubu kwere ndị Nigeria bụ nkwa na-eke achịcha ka ọ dị ugbu a. Ọ dị ego and by any means necessary. And by any means necessary. Ngwa ka anyị nụgodo ihe o kwuru. By all means necessary. You must have electricity. And you will not pay for estimated bill anymore. A promise made will be a promise kept. If I can't keep the promise and I come back for second term, don't vote for me. That's the truth. Okay.
unless I give you adequate reasons why I couldn't deliver. Bianya reason. Nwaanyị m eji m n'aka na ị nụrụ ya. I nụrụ ya. Adequate reason. Underline. Onyeisiala kwuru ya hoo. Na whichever way, otu ọbụla ọ sọkwara ya dere. Na anyị ga-enwerịrị electricity. Na anyị agaghị akpọkwa n'ụgwọ wee na-enwe ya bụ electricity. Na ọ na-enye ya anyị electricity. Anyị votu kwarala ya ọzọ echi nke ugbo abụọ. Clara nwere electricity. Kemgbe how many days na? Anyị enwebeghị ọkụ kpem. Ya wụ ihe na-akọ bụ na ị gaghị votu ụra na onye asị m anyị enwebeghị ọkụ. His word, his bond. Asị m gị anyị enwebeghị ọkụ. Unu enwebeghị ọkụ. Thank you. Ebe gịnị na-eme? Obodo Nigeria ike agwụla. Oge eruwekwele. Mgbe a ga-ebido gawa n'obodo dịgasị iche iche ihe ị ga-anụ abụrụ. I will water you, I will fire you. Aga m akọ unu mmiri were ọkụ kpọgbuo unu. Ha bụ akpanụ na ya bụ ọchịchị ewere mmiri na-akwa anyị were ọkụ na-akpa anyị. Ọ dị ego anyị wee na-ajụ gị bụ onye na-ege ntị n'ụtụtụ a sị gezie ntị. Ọ pụtadiri na onyeisiala Tinubu echefuola ya bụ nkwa o kwere ndị Nigeria. So fast. That promise. Ọ promisiri ndị Nigeria. Don't forget am. O nwediri ntaramahuhu diara onye ndoro ọchịchị ọbụla kwere nkwa ma ji imezu nkwa o kwere n'ala anyị bụ Nigeria. Maka na ị gaa na mba ndị ọzọ ịma ama kpe nkwa mepee ọnụ kpe nkwa na ikekwe na ị ga-akwatu mgbidi Jericho bazie n'oche ahụ mgbidi Jericho ọ wee kwatu iyi ịchịcha ihe niile ị na-achịpụta ị ga-aga mkpọrọ ma ọ bụrụ ma a ga-ekwe ka ime gịnị ịchịcha. Kedu ihe mere ndị a ji anyị egwu lee n'ihe Tinubu kwuru. Lee nọ ihe Tinubu kwuru nkwa o kwere anyị na anyị ga-enwerịrị ọkụ latrik anyị agaghị akpọ ụgwọ ya. National grid na-ada elu n'ala. Ya bụrụ na ị chọrọ itinye ọnụ n'okwu ị ga-agbalị buli ekwentị gị kpọwa akara ekwentị ndị abụọ 0911 20022 0911 20022 maọbụkwa 0707 454 1014 0707 454 1014 maọbụ gị gaa na Facebook gaa kiriwe anyị live. Ị ga-ekirikwa anyị live na YouTube nakwa Instagram. Naanị ihe ị ga-eme bụ ịsaachị anyị site na type Echo FM 100.7 Echo FM 100.7 ECHO FM 100.7 zibatara anyị ozi n'ụtụtụ a. Ọ na-ebe ahụ. Bọlachi. Ụtụtụ ọma. Gazibara gị nọ. Laura, eletrik bọọbụ ndị Imo steeti ya gachikwara gị. Gachikwara gị nwoke agụ. Ya gaziere gị nọ nwoke agụ. Ị bọọlachi. Nwoke ọma na nwaanyị ọma dị mma olu ha na-ada ụda na redio. Ụtụtụ ọma ndewo. Biko aha m wụ Comrade Ikenna Ezike aka netwọk Njaba. And ihe na-atọgbucha m n'ụtụtụ ọma wee ebe m si na-akpọ obodo ọma m wụ ụmụdahụ bokọrọ aka nke nọ na Njaba local government. Mgbe ọbụla ihe m na-ekwowo ọha m ekwudo kemgbe m kwuru ekwu ga-enye m nsogbu n'aha. And then not just that. The most important thing onye ọbụla ịhụrụ nke asị ya jidosie nke o ji ike nke o ji mara mma asịkwana ya hapụ nke o ji jọrọ njọ. Ị na-ekwu sọsọ eletrisiti eleda ihe Tinubu kwuru o ji eme kampen o mezubere kamgbe a gbara tọrọ ya elekshọn kamgbe 2023 na ele ihe o kwubere okwu nke ya mee onye batara ọchịchị akpa ya wepụ fuel subsidi mmadụ na-atazi ahụ today ịmakwa na ọta Naijiria nọ ha
Say no na 83 no na say one bag of cement 1,000 naira. A liter of oil 200 naira. When now we said no but I might not rely much. Just look at it. I say a bag of cement or 1,000. Then a liter of oil 200. Oh, when you got totally block, I get me or don't get land you know one room get on pata. But the guy cement on and you cook electricity. I wouldn't go on. I wouldn't go on. I want my fault. Your work will go a lenga here. But let them go my brother yesterday now. By that time, I'm sorry, the opposite Amakoya market. Can now bang an opposite Amakoya market. Can ground my brother. The when they eat is hard and the police. They are room. Cook walk. They are not going to put an account on indigenous transform. Indigenous transform. Then you look go tenant. I put no walker. So people need his new law. They were that deal. Now go and do the fire bill. I have one over. Let you know the good walker because of indigenous. Why not? You were walking in the Jana. What happened? The walk I use. Oh, yeah, come now. Okay, how do they are? My for the quarry. But that will have money. Can't have a network and job. Yagasirege, no network on Java. Na Facebook, and you see a couple of Konankasi na Katelma Morris Charles, also Totoma, lovely family, Anya Honankege. Obu SM Chigozie ọsọ ụtụtụ ọma Nigeria ọ dịka ịnọghị na Nigeria anyị ahụna nke gị mma ole bara Dr. Mrs. mma ole bara si Owerri zibata ozi ya ọsọ onye isi ala akụọla afọ n'ala na nkwa o kwere inye ndị Nigeria ọkụ latrik n'ihi ya jiri nnọọ nwayọ gbaa arọkwaghị m ka okwu o kwuru wụrụ ihe ọ ga-eme ọkwa ị na-aghọta ya bụrụ ihe ga-ejigide ya na n'ihi ya echekwala echiche ịbịa nnọọ so na ọ na-achị ha nke ugbo abụọ na national grid na-ada n'ihi na anya ukwu ndị ndu anyị na ka anyị gaa n'ihu na-echetara ya ihe a maka ntuliaka elu afọ 2027 maka na ya bụ ntuliaka elu ọ bụ ndị mmadụ ga-ekwu onye ga-aga na onye na-agaghị awụ onye isi ala anyị ya gaziere gị nọ Dr. Mrs. Mma Olebara anyị ahụ na nke gị achọ mmadụ Chukwu nyere ọsị ụtụtụ ọma na ihe omume anyị na-amasị ya gazikwara gị nọ Prince O Peace adropụrụ I love message ọ dị ego wee bụrụ ya anyị ahụ na nke gị ugwu egbula m isi Federal Polytechnic na-ekedizibata ozi gị esi ụtụtụ ọma Uche na Clara na ya bụ nkwa onye isi ala Bola Tinubu kwere anyị dịka ọ na-eme achụnta vootu n'afọ 2022 inye anyị ọkụ latrik na-anaghị anyụ bụkwanụ nke anyị agaghị akpọ ụgwọ ya na ọ bụ okpokpo asị na ndị ndọrọ ndọrọ ọchịchị dịka ya enweghị otu mkpụrụ ihe dị mma ha ga-enye ndị ha na-achị na ka ọ dị ọkụọla afọ n'ala na n'ihi ya ị na-adụzi ya sị ya kwụsị ịdị na-ekwe anyị nkwa ọkwa ị na-aghọta ọ dị ebe wee bụrụ ya Happiness Amaka ọsọ ụtụtụ ọma Ifeanyị ejimi nke onye si kedu ị ga-esi n'obi akpọ ọsọ ebe onye isi ala na-ada power grid na-ada kedu ka onye isi ala ga-esi mejupụta ya bụ nkwa na ya nwa na-ahụ nkwa ndị a ọchịchị etiti na-ekwe dịka nkwa ha enweghị ike ime bụ nke ha na-adịghị emejupụta ọkwa ya ọsọ nke na-egosi na obodo anyị bụ Nigeria na nrụrụ aka jupụtara na ya uniqueness ọsọ ọ bụ naanị Chineke ga-enye ya bụ ntaramahụhụ ga-eju ya afọ ọ dị ego ike gwọrọ ka ọ dị ka anyị gaghachi n'ekwentị anyị ịbọọlachi Uche na Clara udo dịrị unu dịkwara gị awụm Chief Bright Agụ ana m esi Ọhabele London nọ n'ụbọchị m akpọ ka m sorokwa ndị ọzọ kwuo dịka Dr. Mrs. Mma Olebara kwuru onye isi ala Bola Ahmed Tinubu enwebeghị nkwa ọ ga-eguzo taa gba ndị Naijiria na ya kpere na ya emezuokwala na ya kemgbe ọ bara ọchịchị isi m kwuo ihe m hụrụ ndị Naijiria nọ n'ahụhụ enweghị ọkụ enweghị ụzọ enweghị mmiri gịnị ka a na-ekwudi ebe m si ebe akwawo nha ji ala ọha ji ebe esi ewepụta akụ na ụba Naijiria adịghị taa anyị nọ n'ahụhụ werezie aka na-agba mbọ onwe anyị emechasa ewere trela nọ n'ụlọ m trela ga-agbagide site na 8 o'clock abalị ruo 8 o'clock ụtụtụ ebe a na-ebupụ ndị ọyị na-ebu President Tinubu na ndị otu ya na-eche ego kama a ga-ewere ego rụọ na ndị Naijiria ọrụ a na-eweta 5,000 10,000
o nwere onye gwara m sị m bịa saịn otu ihe ọwụ ka ha tinyere m ọsọ 10,000 ọsọ 20,000 msị ọ bụrụ na m were aha nna nna m ha bụ onye ọnụ ya na ezinụlọ ya na-erigbo onwe ya na 10,000 ya bụ ihe eji emegharị ndị mmadụ anya. Ọ bụrụ na ọgwụ vootu mmadụ ga-agụnye eche m na prezident Tinubu ga-alọghachi. Agụsị Bright Agụ, udo dịrị unu. Ndewo. Ya gaziere gị Chief Bright Agụ, ị bọọla chi? Ụmụnne m na-abọọla chi. Ị bọọla chi. Chimezie mmadụ waha m. Nwafọ ebelu obe na owere nọta anyị. Ka ochie. Ihe ahụ ugwu. Ihe ochie obodo anyị. Ala ozi ebe nkwa adịghị eme ya. Ihe ajụjụ abụọ, ajụjụ anyị jụrụ the first one na-eji ochie. Ọkwa anaghị Tinubu echefuola nkwa o kwere anyị mana kwere azaghị chi olu o chefubela. Gana ajụkwa ọjụjụ ọzọ chi elee ha ga-eme ndị ọchịchị so that nwe ọba nwe eme nkwuru mana kwana ekpuchi ihe a ga-eme nwa onwe na ahụ a ga-eme iwu ya ramada ahụ sef since Baịbụl akarịala kwere akarịala nwoke ndị gobe anyị kpọrọ amadụ ọha chi nwe ogwere echiche isi adịla anyị mma so anyị kwuga na ahụ ka nchịkọta ahụ anyị na-ega na a ga-emere something for something to happen n'ihi na ma a na-agbanwe ụzọ owere anyị mgba onwe ike echi Chimezie mmadụ aha Ndewo. Ya gaziere gị Chimezie mmadụ Clara o Chimezie si na ya kwa ijikwa wetara ha agbara iji ya dụọ ịma nke ọ na-eme ebere ebe ọ dịka ụfọdụ n'ime ha na-ekpe okpukperechi alakụba na-aghọta na nke ahụ Koran ahụ na ọ na-awa ọkụ mgbe ekeke ndị ka ihe a na-awa ọkụ ewerezie ka akwa ahụ iruzie ebe ahụ zuzuo gbe gaa n'ihu na Facebook anyị. Ozi nke si n'aka Christiana Osuagha ọsọ ụtụtụ ọma Uchenna na Clara ọ sị na ya sikwa n'ohi na-ezibata ozi ọsọ uche ọ dịkwa mma o mana na anyị ga-ekwu okwu mana n'ọwụ ihe mere n'ọwụ ụkọchukwu bụcha otu ndị ahụ asị Chineke gọzie anyị abụọ. Ndewo. Na nke si n'aka Prince O Peace ọsọ ụtụtụ ọma Uche na Clara ndewo. O wee bụrụ ya gaziere ụlọ ịbọọla chi ụtụtụ ọma. Ndewo gaa n'ihu Sapi. Ndị prezidenti na ndị na-ekwe ahụ kwere nkwa ememe eji anụkwu ahụ ka ha banye ogodi nke ahụ ha baghala ihe niile ha echefu ahụ kwere nkwa ememe ọhịa nchimefu Sapi onye chumọdụ amapụ ya gaziere gị nọ Sapi ịbọọla chi. Ịbọọla chi Uchenna na Clara. Ụtụtụ ọma. Onye na n'ụlọ ya bụ Chifu na-eji ahụ. Uchenna ọ wụ eziokwu na mgbe ọbụla nna m gawuru ije ruo na Johnson larịa anya ihe ọ chọgawa adresị. Okay. Ihe nkweta agwago okwu ahụ Tinubu kwuchiri okwu tige clause at the end ọ ga-enye dịrị biko my brother ka anyị hapụ na okwu Tinubu this is prepared meter asị na a na-enye free the whole state gịnị jike ndị Imo steeti uche biko gbara anyị anya n'okwu a gịnị kwara ihe ahụ i kwuru kedu ihe ịrụtụrụ aka prepared meter emighị prepared meter federal government government free of charge. Okay. Onwebeke ndị Imo mere ihe ha na-enye mmadụ estimated bill of 82,000 90-something thousand every month. Enough to meet ọkụ ga-eji aka ụgwọ ụlọ mmadụ na-akwụ n'Imo steeti. Wow. And government has been government has been what was that cash? I'm confused because again, Mr. Saramu, the whole World Bank for Harcourt Road, will be 85,000 naira a month. Which is what was there as a topic? Can you more than Nemo? Can I recover a concept of this? Because over here, in the easy Nemo, she's a couple. Ndewo ya gaziere gị nọ nsogbu adịghị anyị ga-enyocha ya bụ okwu tụleekwa ya otu ụbọchị
gaa n'ihu na Facebook anyị nwaanyị ọma. N'ozi nke si n'aka ahụ nwa John Ezi ọ sị ya si Ifakala dị na Mbitolo zibata ozi ọ sị uche o na ịhụrụ mgbe ọbụla mmadụ kwere nkwa o mezughị ya na mba ndị ọzọ na-enye onye ahụ ntaramahụhụ ruru ya mana ọ bụrụ na ala anyị bụ Nigeria na ọ bụ business as usual na gị thanks ọ dị ego ike agwụla n'aka eze ukwu ọsụtụtụ ọma uche na Clara ndewo kasịkwa n'aka Betel Ikechi ọ sị ụtụtụ ọma uche na Clara ndị ka jos ka ha kelee anyị ndewo kasị n'aka Ikedi Kelev ọ sị uche na Clara o kedu ihe mere mgbe ọbụla anyị abụọ na-ekwu okwu ị ga-agbalị na jụwa Clara nwoke ọchọ ọ ga-enye gị ọsịsa ya oge Clara ga-enye gị ọsịsa ya eno ọma ihe na-akpata ya ị bọọla chi ye Uche nwa grandma de Clara. Ụtụtụ ọma. Ibolachi. Brother, your wife for Bo, I'm calling from the Mechanic Village, George. Uche. Always open Nigeria no Ugbo 419. Man, don't touch you, Weddy. I got Panamog. I give Panamog. But in me, I got Nigeria, and I got not to because this is Nigeria. But the only prison, I got Jepo, India Lile, this is right, no, Chichitawo. PVC, our PVC, only like I just went here, got to go the auto, ya for good in the Rigiguia. I could never then. I believe in Akwu Chaya, Akwu Chai. To come 2027. Harry Gia, was a mother yours, a trop when it came up on your son, Maka, and your Chagaria Kuzo, and your Chagaria Manokuzo, Ministry of Valor, or Pubogo. But talk of Tinubu, in any law level of Butawu, imitation. His leg is always at the China and the Turkey. I quite saw her last time. I got from another. Come 2027. Ndewo ya gaziere gị brodo oyo ya dakwala ọzọ Chineke ekwekwala ebe na Facebook anyị n'ozi nke si n'aka Comrade Mpadek Chidozie nwe osisi ụmụ ọka nnọọ ha ajị ọsọ ụtụtụ ọma uche na Clara na n'ihe eji eziokwu eme na ndị ndọrọndọrọ ọchịchị anyị ha ma bụ iji ọnụ ewu ụlọ elu n'ikuku na ihe awa obi ịgba njọ ya na mmegide nwoke na-emegide nwoke ibe ya ọkwa na-aghọta na ndị anaghị emezukwanụ nkwa niile ha kwere n'oge ha na-eme achụnta vootu ya gaziere gị n'ezigbote ọyị anyị Comrade Chidozie Nwosu onye obodo ụmụọkanne ndị ọma ndị gụrụ m uche nwatakịrị bọbọ temples iru ọka ọsọ uche na Clara ụtụtụ ọma na echeta o na mgbe ọbụla ọ na-ahụ mmadụ ahụ inweta ike ọkwa ọchịchị o nweghị ụdịrị nkwa ọ na-agaghị ekwe gị ọ ga-ekwe gị elu kpee gị ala ha iji hụ na ọ bara nga amami na-aweta Bright Ụzọma ọsọ uche na Clara ụtụtụ ọma na obiọma dị ya ịhụ anyị n'ụtụtụ a ka ọ dị Igbo mọrọ nze mama ọzọ bụ n'ebe a ka anyị ga-achịkọlọta ya na nnọkọ anyị na gị na nke ụtụtụ a nọrọ ebe ahụ agagharị maka na ọ ka nwere ndị ọbịa anyị na ha ga-anọrị agagharịkwala agagharị Echo FM. Echo FM 100.7 The Fresh News People. Imara na ị nwere business ọ na-arụ ọnọdụ gị but spread ibe your tentacle nwere many multiple source of income nwanne leba anya tinyere na crypto ka na-ebekwa aka tinye ego gị na physical things ihe ndị ma na itinye ego gị nọgọdụ ga na-eku ume mgbe ọ bụla ị chọrọ ire ya gị ree ya o nwere appreciation